Biko, ndada anyị ihe a bụ ndada meji ogwe ma ndị jere dị na ma ndị nọba anyị afọrọ m ka ha si ekwu egwu mụjọ n'ofu onye n'ime ha Madam Ebere ọnọkwa nso oke Madam Ebere biko afọrọ m ka ibu mmiri n'aka so kakara anyị ihe eji m ine ụmụchi ji na mbụ n'ụpara aka ihe anyị ji mmiri na-eme ebile kpa anyị letele ekola bụla redi senta pa omelalụ ihe ma amego n'ụmụ omelalụ oyibo bịa bịa mgbe nna anyị ga-emere tabara anyị na-achọ anyị mekwe n'okpuru eji mmanụ anyị labeji mmadụ anyị mee ihe ka anyị doga anyị jejere ma mgbe mbụ ihe anyị na-arịọ alụbụ ba bụ ihe soro anyị mee eludo ụlọ ọnwụ anyị ọkpa onye ọbụla ji bịa bụrụ ọkpa ọ ji ala enwere ihe ọzọ m chọrọ ele anya kenu n'ụha bụ nwa aja ọ pụtarịla ego ọnụ bụ ndị ada anyị niile na-ama ọla ụka ga mana omenala nọ n'osi lọdụ oyibo bịa ọ bụ ndị ada niile a mụrụla meji ogwe so na-eme ihe na tenwelele eso ya bụ mgbe adịghị anya kenla anyị ọdọ unu ga ọnụrụ anyị bụ na anyị nọmọs omenala dịkwa oyibo omenala dị n'oyibo bịa omenala dị n'oyibo bịa omenala dị n'oyibo bịa omenala dị n'oyibo omenala dị n'oyibo omenala dị n'oyibo omenala dịkwa oyibo omenala dị n'oyibo omenala dịkwa oyibo omenala dị n'oyibo omenala dịkwa oyibo omenala dị n'oyibo omenala dị n'oyibo ọdabịabibo na-akwa ya mgbafuru gbadegwu ụmụchi ji na mbọ mgbafuru gbadegwu ndị ome anyị na ndị mụwa anyị mụrụ amụ anyị na-arịọ unu mana enwekwere ihe ọzọ anyị si anyị ji unu taa ada ama anyị ahụ ego n'ihe duga echi ụmụchi unu mụtagbara amụta ọ bụla ịbụ ọnwa abalị onye ọbụla eji ụgwọ ememe ma onye ọbụla achọkena unu ma ahụghị unu ndị unu mụtara n'ụlọ akụziri ihe ya bụrụ ebile anya anyị
na-ayọ ọrụ n'ụzọ furu iche unu ga-eze wee ji yọrọ anyị bịara le ka ọ la ya mashiri unu